Otu nwaanyị gbara afọ 72 bụ onye ebebụchara akụkụ ahụ ya dịgasị iche iche maka iji wee chụọ aja wee nweta ego site n'aka onye na-elekọta ya bụrụla onye a napụtara. Ya bụ onye ihe ọ dakwasịrị bụ nwaafọ Ụmụnze na kansụl ime obodo Orumba South nke Anambra steeti. Chidimma Ikeanyọn wetara akụkọ a n'uju. Ajọ ihe bụ nke achọpụtara dịka onye ahụ emere ya bụ ihe tiwere mkpu n'ụbọchị Tọzdee, ebe otu n'ime ndị ọrụ ahụ nakwa onye nke ọzọ wakporo ya wee chọọ ka ha bere ya akụkụ ahụ dị iche iche. Enwekwara ka amata na otu onye n'ime ndị ahụ na-eme ya bụ ajọ ihe nke aha ya bụ Onyebuchi Eze bụ onye ejidere, na o kwuru na n'eziokwu na ọ bụ onye dibịa bụ onye zitere ha ka ha nweta akụkụ arụ onye ahụ dị afọ 72 nke a ga-eji wee gwọrọ ha ọgwụ ka ha bụrụ ndị nwere akatamkpo ego. Ya bụ onye ejide bụ Onyebuchi Eze bụ onye nke a na-ekwu na o si Abakaliki dị na steeti Ebonyi, kwuru na ọ bụ onye nke na-adị enyewere ya bụ nwaanyị aka n'igburu ya akwụ, wee kwuo na ha banyere na ya bụ ajọ ihe n'ihi na ha chọrọ ka ha nwee ego ọsọsọ. Ka ọ na-ekwu okwu mgbe ha jere hụ ya bụ onye ihe dabidoro n'ụlọ ọgwụ Chukwuemeka Ọdụmegwu Ojukwu Amakụ Ọka ebe ọ na-anata ọgwụgwọ, onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị nakwa mmekọrịta Honorable Ifi Obinabọ kwara arịrị maka ya bụ ihe merenụ, wee kwe nkwa na ndị ọzọ ndị sonyere na ya bụ ajọ ihe bụ ndị a ga-ejide ma kpụpụga ha n'ụlọ ikpe. Honorable Obinabọ kwere nkwa na ha na ndị uwe ojii ga-arụkọ ọnụ ịhụ na ikpe nkwụmọtọ ihe. Onyebuchi Eze bụ onye ka ọ dị ugbu a nọzi na Criminal Investigation Department Anambra State, bụ onye na-echezi ka akpụpụga ya n'ụlọ ikpe nke na-ahụ maka ụmụaka nakwa omume ọjọọ a na-emeso ndị mmadụ n'ụlọ ikpe Majie nke dị n'Awka.